Man on the sections. So achọrọ ka ịkọwalụ ndị be anyị the various sections enwere n'Ọnịcha and what those sections na-alụla anyị as a people. Ife m ga-ajụ egwu ịma section. Yeah. Amara m ife imi ife ọpụta bụ section. Okay. Ma section ụmụ nwoke na ụmụ nwanyị. Okay. Ka ogbe dị etu a na ogbe dị etu a, ka ndị dị etu a na ndị dị etu a. Okay. Nwa nke ọ bụ ka mmalụ. The sections na-ekwu okwu bụ ogbe dị etu a na ogbe dị etu a, ndị dị etu a na ndị dị etu a. Okay. Ọnịcha enwelụ ka mmanya etu oge isi wee kwụ onye ọbụla wọta. O nwere ife a na-akpọ 6 administrative quarters. Okay. Of Onitsha, and 6 ofu bụ Ụmụeze Arọlị. Okay. Which comprises Ụmụ Arọlị. Okay. Ọgbọza and Ọgbe Ndịda. Actually ọ bụ Ọgbọza ala Ndịda. Okay. Ọnụ Ọgbe Ndịda ka a na-akpọzi ya na mkpọbelụzi. Ewelụzi ndị a na-akpọ ndị Isela Awada, ndị Ọgbọzọ na Logbanyelufa. Fanafa abụrụ ọkwụ ofu etu a. Okay. Mana for administrative purposes fa dị etu a. Okay. Abịa nke ọzọ enwe ndị a na-akpọ n'ebe a ka agbọgiri nkịta anụwasi. Okay. N'ọkụ a enwe ndị ọzọ a na-akpọ ndị Ogboli Olosi na Isiokwe. Okay. Ogboli Olosi bụkwa nwa Eze Arọlị. Okay. Mana for administrative purposes, attached there with Isiokwe, who is more like an uncle or something like that. Okay. They are related. Okay. The second administrative quarter. Then when called the other about Okebunabo. Okay. Okebunabo bụ ndị Umudei, ndị Ogbodogwu, okay, ndị Ọgbabụ, okay, na ndị Ogbembụbụ. okay. Ọfọ bụ ndị Okebunabo. Ọkwa ndị ọzọ na-akpọ Ụmụnugbo. Okay. Fano n'etiti. Somewhere amankwasị fasi wee nọdụ mana fabụ ndị Ogbembụbụ. Ụfọdụ ife biri nne n'Ogboli Eke mana fabụrụ ndị Ogboli Eke ndị nke a dị. Enwe ndị ọzọ a na-akpọ ndị Olu. Ọ bụ kebe ndị si Olu bụ ndị Gala. Okay. Mana ọ bụ sọrọ afa ncha niile si Gala mana for administrative purposes. Okay. Onwe ndị etiel of ebe a. Ndị bụ ebe a bụ ndị Obi Igboro. Okay. Ndị Ogbe Otu. Na ndị Mgbelekeke. Etinyezi alafa ndị a na-akpọ ndị Ụmụ Ikem bụ enwe Ụmụ Ikem nwee ndị bụ Ụmụ Obolo n'ebe a. Okay. Wee bụrụ nke a. Okay. Then abịa na nke ọzọ ọ bụrụ ndị a na-akpọ nke a mkpọ nke fana onwe ndị a na-akpọkwa ndị Ọbịọ elogwanyekwafa n'ime ndị Isiokwe na Ogboli Olosi. Okay. Then abịazịa na nke ọzọ ọ bụrụ ndị Ọbamkpa a na-akpọkwafa ugwu na Ọbamkpa. Fenwa bụ ndị Ọdọje Odimegwu Gbuagụ. Okay. Fana bụ onwefu ụmụ Odi anyway. Okay. Ndị Yawu Nyabu Nwa. Yes. Then ndị ụmụ Yasele ụmụ Ase. Okay. Then ndị a na-akpọ Ọdọje Ndugbe. Okay. Ndị a bụkwa part of Ọbamkpa. ndị a niile. Okay. Ọbamkpa. Then ndị ọzọ fọdụzi na bụrụzi anyị nwa a na-akpọ anyị nwa Eke na Ubene. Anyị dị ụzọ na-abụ ndị Ogboli Eke. Then na ndị Ọdọje Ubene. Okay. Ọdọje Ubene bụ Eke. Ubene bụ fanwa anyị nwa bụ Eke. Okay. Nwa bụ Ubene. Okay. Tụ aka o si wee dị in administrative firm. Then ọ bụrụzi na ife na-akpọ by stratification enwelu ndị etie igwe adị n'isi. Okay. Tie ndị Ichie, tie ndị Agbalanze. Okay. Tie ndị Irekwu. Ndị Agbalanze na-agbafe Ịkpala. Yeah. Tie ndị Irekwu ya ndị na-eche ndị dị ka ngị nwa. I know. Etinyezia ndị Ikporo Ọnịcha na ife jikọrọ ụmụ nwaanyị niile Ọnịcha ọnụ. Okay. Etinwe ndị Ọdụ. Okay. Ụmụ nwaanyị ndị tozuru etozu. Okay. Lụrụ ife eji mmadụ eme. Ndị sakwa m na ndị nke ọzọ adịrị etu a. Yes. Mana ilu efu fafa nwa na-adịwaga iche. A na-enwe ọchara nne.
enwezi ndị ụmụ ikolobịa na ụmụ agbọghọ Okay. ọ dị etu a. Okay.